Govano Chukwuma Soludo agwala ụka dị iche iche enwere n'ime Nigeria ka nyere ndị ogbenye aka ọkachasị ugbu a ala anyị na-ezute ọtụtụ ihe iche aka mgba. Govano Soludo kwuru okwu a n'ọgbakọ Synod izugbe nke 14 nke Church of Nigeria Nnewi maka afọ 2023 nke isiokwu ya bụ guzo wubekwazie ike nke Chineke nyere. Onye nta akụkọ anyị Ejike Abana ka akọtọpụ akụkọ a. Osote aka na-achị steeti a Dr. Onyekachukwu Ibezim nakwa onye isi oche APGA na Nigeria Barrister Sly Ezeokenwa tinyere ndị ọzọ bụ ndị so gọvanọ weje ya bụ njem. Dịka gọvanọ si wee kọwaa, nzukọ Kraịst bụ otu n'ime ndị eji okwu ha agba izu bụ ndị nwere ikike ịgwa ndị mmadụ ka ha kaba ahụ mee ihe ha kwesịrị ime ka obodo wee dị mma. Dịka ọ na-ekele nzukọ Kraịst maka ọrụ dị iche iche nke ha na-arụ, Gọvanọ Soludo kwuru na nzukọ Kraịst bụ ofu ma kọwaa na enweghị ka emepụta nwụọ ihe ọbụla ma ọ bụrụ na a na-aga iche iche. N'okwu ya, onye primate nke Church of Nigeria Anglican Communion Most Reverend Henry Ndokoba kwuru na ndị Nigeria chọrọ iwu ọhụụ iji wee mee ntọnanị ezi ọdịnihu. Ọ gara n'iru metụta aka ihe ndị ọzọ gụnyere mwepụ ewepụrụ ego ọnụ mmanụ petrol, ọnọdụ nchekwa, ọnọdụ akụnụba, ọnọdụ ahụike, agụmakwụkwọ nakwa ihe ndị ọzọ. N'okwu ya, Archbishop nke Province of the Niger ma bụrụkwa Bishop nke Awka Diocese Most Reverend Alexander Ibezim kwararịrị na ihe mgbu ndị na-eme ugbu a dị ọtụtụ, ebe ọ kpọrọ oku ka mmadụ dum benite ma nyere aka iji wee rụgharịa ihe mebisiri. N'okwu ya, President nke Christian Council of Nigeria Most Reverend David Onuoha kwuru na nzukọ nwere ọtụtụ ihe iche aka mgba dịrị ha ọkachasị na mgbago ugwu ala Nigeria ma kwuo na ihe kacha echu ha ụra bụ etu a ga-esi wee nyeghachi okpukpe Kraịst na mpaghara ahụ. Ya bụ mmemme nke emere na St. Mark's Anglican Church Nnewi bụ nke ndị Archbishop, Bishop nakwa imerime ndị ọzọ si Nigeria dum bịara. Ejike Abana maka akụkọ ABS.